Ndewo ndị be anyị nke onye chiri ya zelu. Asị nka m wetara unu ihe m ga-etinye n'onyonyo nke tata n'asụsụ Igbo ka anyị mụọla ya amụ na ama m ma okwu ihe m chọrọ ikwu a na-akpọ ya okwu ntabi ire. Amatago m okwu ntabi ire a since m bụ nwata ma tokwa amụgosigo m ya ọtụtụ mmadụ ma ụmụ m. So tata nsị ka m wetara unu ya ana m anwụ ike m ka hapụ isi oyibo na onyonyo a. So asị m ka m wetara unu ya aka m bụkwa nwaada unu a na-akpọ UJ for short, eji mama ejima wee malụ m. Asị m ka m wetara unu ya ka unu chiri ya tata. Ọtụtụ n'ime unu mụ ya ama m na most of us bụcha nne m sị na ha ji ewe egwu mgbe ha pere mpe, di m makwa ya, ama m ya, ọtụtụ ndị mmadụ mma makwa ya. So okwu ntabi ire bụ nwaanyị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'enu akwa akwara akwa dị n'enu akwa. Ka m kụzie ka isi ekwu ya. Nwaanyị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'enu akwa akwara akwa dị n'enu akwa. Give it to me. Ịmara okwu ntabi ire a tinyere m ya n'aka n'ime okwu ntabi ire a n'ịmakwa ka esi ekwu ya ọsịsọ. Nwaanyị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'enu akwa akwara akwa dị n'enu akwa. N'ọnụ oyibo ọ pụtara na the woman that is sewing clothes is crying because the chicken laid eggs on top of the clothes that she's sewing that is on top of the bed. The woman that is sewing clothes is crying because the chicken laid eggs on top of the clothes that she's sewing that is on top of the bed. N'ọnụ oyibo okwu ntabi ire a n'ọnụ oyibo ihe a na-akpọ ya bụ onomatopoeia maka na o nwee alterations dịgasị na ya. Okwu niile apụtara bụ ofu okwu mana ọ depend no tune iji ekwu ya ọ bụrụzie different meaning. So ihe a na-akpọ nke a bụ homophony, the same word but different meaning. Akwa, cry. Akwa, clothes. Akwa, eggs. Akwa, bed. So okwu niile a bụ ofu okwu mana ọ bụcha different meaning. So ịmalụ ka esi ekwu okwu a biko kwuolu m ya ka m nụ. Ị nwekwa ike ime obere vidiyo gị na-echọkwa ma nwakwa ma na ime ekwu ya. So mgbe m pere mpe anyị na-ekwu okwu anụnwa were ya na-egwu egwuregwu. Ntụtụkwa na okenye na-ajụkwa ndị okenye ha bụkwa na ha mụ ya. Mana n'izu a ọ pụtara m n'uche ncheta ya nsị ka m bịa jụọ unu ka m makwa na ndị mụ na ha nọ na ihe onyonyo a na-akpọ social media nọ na amakwa okwu a. Onye ma ya kwukwara m asị ka m wetara unu okwu asụsụ Igbo maka na Igbo amaka. Onye bụ nwata Igbo na-amara asụ Igbo ihe na-eme isi kakwa nkụ. Igbo nwee mmadụ, Igbo ma mma, and Igbo bụ ofu onu ka anyị ji eje, ofu asụsụ ka anyị ji eje nke onye chirikwa ya zelu n'ọdị na ofuma. And daalụnụ ndị gere okwu ma tikwalụ m akala nke ịhụnanya ma tikwalụ m akala nke edemede. Ngwa nọdụ n'ofuma. Bye.